Ejila na nwunye di gị kwere gị ekele ofụma kpọwazie ya ọgọ. Ntị adịkwa. Onye ọbụla na-asụ asụsụ ndị ọzọ na-eleghara asụsụ ya anya na-eme onwe ya ohu ndị ahụ ọ na-asụ asụsụ ha. Anyị ekwesịghị ịhapụ bekee ka ọ gbagbuoro anyị asụsụ anyị, maka na anyị ga-eji na ọtọ ka wee nara kwesị mkpịsị aka. A mụrụ anyị dịka ndị Igbo, anyị na-azụ onwe anyị, anyị na-azọkwa asụsụ anyị bụ Igbo. Ka anyị kwụsị iji onye maara asụ bekee metụ ụtụ ga-aga, maka na gara gara dị mma mana gadanga abụ agwụ. Ka anyị na-ama aka onye ga-asụkarị ibe ya n'Igbo na-etinye n'otu mkpụrụ bekee. Ka anyị sigodi n'ebe ahụ bido ịkwanyere asụsụ anyị ugwu. Oke mmụta anyị na ụtọ ihe ọṅụṅụ ekwekwala ka anyị chefuo omenala Igbo nke isi mbido ya bụ asụsụ Igbo, maka na ewepụ nnu ihe o ji wee bụrụ nnu, ụtọ ya alaa. Ndị Igbo, ka anyị tụrụ na abụbara ugo bụ asụsụ Igbo n'ihu isi, ka ọ ga-abụ ọ dapụ anyị atụtụrụkwa ya tinye ebe o si dapụ, wee ghara ịhapụ ya ebe ọ dafuru. Ka anyị na-agba mbọ etu anyị nwere ike were Igbo na-akpanyere ụmụ anyị nkata. Ọ naghị abụ onye gafee ogwe ọsọ ogwe gbajie. Asụsụ Igbo dị mma ụmụ anyị mụta, maka ọkwa gwara ụmụ ya ha tụrụ ji ha tụrụ mgbọrọgwụ, ka ọ ga-abụ onye nwe ji gwuru ji ha ha esi na mgbọrọgwụ wee chọwazie ya. Ka ndị Igbo niile bụrụ ọgụ ha pụta n'igwe, ka anyị bụnyere asụsụ anyị aja n'ukwu, ka ọ hapụkwa ịdaru ala, maka ọ darukwa ala ihere ga-abụkwa nke anyị. Ekwekwala ka asụsụ Igbo nyụsịa ka ọkụ ma ọ bụ jụsie oyi ka imi nkịta. Ọrụ a chọkwara na mgbakọ aka onye ọbụla. O nwekwana mkpụrụ okwu Igbo na-eme ihere. Ụtara bụ ụtara, ofe bụ ofe, akpa okeke ọ bụrụ okeke, akpa okafọ ọ bụrụ okafọ. Onye ọbụla tinye aka ka anyị kwalite asụsụ Igbo anyị, maka na ihe fọrọ otu agwụla agwụ. Mata na asụsụ Igbo nwụọ, Igbo anwụọla, omenala Igbo anwụọla, njirimara Igbo anwụọla. Ya bụ ka anyị hie asaa n'anya, maka na asụsụ Igbo nwụọ, ndị Igbo efuola. Ntị adịkwa ya gazie.